na-eme nke awụ nke anyị eziokwu aṅụrụ m ya ka iyi mmadụ afụghị isefu ya ọnụ n'ala chacha ise kama ọ ya eme mmadụ enye ha nafụghị ihe anyị ji wee biri eziokwu ọkwa ijere Abuja gbuwa agụfuru ya nata ndị ụmụnze si na ya azọ ya wụ anụ ọzọ si zọba ya ọzọ mana ihe ejidechi iche ike na isi agụ ka eji ama onye gburu agụ ewefu dike na nka eziokwu onye ọwụna chi ya nyere egbe ka o je gbaa agụ n'ọhịa ọsọkwu ya tụtụ ihe otu mgbọ onye ahụ jere jecha nata agụkọ ovu anata ewefu dike ibi na-eme na ọ na-amasị m wodogwu mmebe n'obodo ihe ya gaziele gị wodogwu ojije emere ha ihe ọnụ na-emere ha ihe ọ na-eme n'ihu ịnọ ị na-azụ ọ na-eme n'azụ ịnọ n'ihu ewefu dike ekene m ụmụ na nka ọbịa bara mmanwụ na nka na-ekwu okwu na-ele nwa ka ọ na-adị ọnwụ na mgbachala ụlọ aba odo ụlọ anya na ọba mba agụ na-abala onwe ya oche nwe n'ụzọ na-eche mkpọ ọnwụ na mgbacha ụlọ okwu tata ọ na-ajụ eso